I greet you, my lovely friends and friends. Ọkwa ezi ikuku nye m ntị gị ka onye dị fa aka dị awa awa. Ịma nwaanyị ji weta ya ebe a tata after this video o mere. Oh, gee the that is video first. Best. I love it. Stop when I told you. Can't stop when I told you. When you from now, you not comment anything in my life body. I still alive. Aka m na-aga n'iru. Mana egosikwa na omenala anyị ga-adị. Ọwa sị m na mama natazi oriri n'ụlọ ụka. Ewepụrụ ihe na ndụ m. Ekwuru onye machiri m na ị ga-anatazi oriri n'ụlọ ụka. A sị na ewe eze nwaanyị. A sị na ewe nka. Ị na-agọ mmụọ. Ị na-eme this. Ị na-eme that. Ọga eji nwayọọ kwere ndụ m jido ya. Mana ezokwe mmụọ, because na ihe ndị Igbo nwere bụ mmụọ. Ihe ndị Igbo nwere bụ mmụọ. Ị bụrụ nwa afọ Igbo, godebe ọjị. Ejekwana ụka sị gị kpọọ mmụọ niile nọ na be ụnụ ka ị bandụọ ya gị bido, "I bind you in the name of Jesus." Arụbara agụ, I bind you. Ndị ichie, I bind you. Ndị nke, I bind you. The more you bind them, the more they destroy your life. The more you bind them, the more they destroy your life. You better don't bind anything you don't, you doesn't know how otu ndị that thing si wee bata na that family. Don't bind anything. Mana mgbe ọbụla i bidoro godobe ọjị, ọganihu abatawa na n'Igbo. Mgbe ọbụla i bidoro godobe ọjị, ọjị ọ mara mma, ọ na-eme ezinụlọ jụọ oyi, ọ na-eme ihe ọma abata n'ezinụlọ, ọ na-eme udo adị n'ezinụlọ, ọ na-eme ezinụlọ atọ atọ, ọ na-eme udo ezinụlọ akwụrụ gidigbam n'ụkwụ ha. I'm telling you the gospel truth. The gospel truth ka m na-agwa gị. Ọ na-ama ezigbote mma ịna ọ na-adị gwagwa di gị ya godobe ọjị, fọsụpụ ya, ya were ọjị kpebe ekpere. Ọjị adịrọ, wetara ya mmanya. Daji were mmanya kpee ekpere, kpere anyị ekpere ụtụtụ. Gị nwa bụ nna, ọlụ gị, ọlụ gị. Ụka emegharịzina gị anya. Ekwela ka ejisi fuo gị n'ụka. Ị na-ejegodo ụka mee nke a. Gị nwa bụ reverend, gị nwa bụ ụkọchukwu, mana iwe onye Igbo, gị nwa pastọ, mana iwe onye Igbo, ife egodo ji ya na-ekwu okwu Baịbụl, mgbe ị ga-ata ahụhụ ya, asịkwara na ijele agwara gị ya. Asịkwasị na iwe onye Igbo, go back to your lineage. Gaa na agbụrụ gị. O nwere ebe si mụọ gị, amụghị gị n'ime Baịbụl. Alright, o nwere ife na nghọta? Yes, aka dị awa awa. Ọ ga-emesịkwa alị aka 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 awa maka ọ na-eme ọtụrụkpụkpụ osi mba ọtụrụkpụkpụ na ọ bụrụ na nne ya nwụọ na ya ga-eji ọnụ wee bụ ukwu ọjị. O mesie nne ya nwụọ, etotu ya n'ọnụ. Otu ahụ ka ọ dị onye si n'aka dara awa awa. Ịkụsi aka ike, nwanne, aka awa n'anya. Aka dị awa awa na-eke ekwe. If you email here now, I suppose not to talk anything about it, ka ọ bụrụ na na be nna gị bụ Imo Steeti, mana ịba bi na Nnewi be nna m wee na-alụ ọjọọ bụ ya na-alụ, which achọrọ m ya na be nna m. Ịma why? Ihe na-egbu ndị Anambra bụ na afọ ahụ abala anyị mbụ, home for all. Onye nzukwute ohi ọkwa ya n'Imo Steeti, ọbịa bịa Anambra Steeti. Onye nzukwute ohi ọkwa ya na Ebonyi, ọbịa bịa Anambra Steeti. Onye nzukwute ohi na Enugu ọ Abịa onye nsogbu, ọbịa bịa na Anambra Steeti. Ọ bụzọ gịnị? Home for all, ebe a na-ekposi ikpe ahịfịa, home of dustbin. Ndị Nnewi, ọ bụrụ na amara na this woman or this girl bụ scammer, ọkụ na amara ndị Nnewi ụlọ amara na nwaanyị a anaghị eme ụka nke o ji eme ọdịnala na ọ gaghị ka ọ na-alụ. She started as a Christian. Yes, o bidoro ka onye ụka. Along the line, onwe okwu mmụọ, o nwere alụsị be nna ya o ji alụ ọrụ, dọba alụsị buru ibu o ji alụ ọrụ. Nwere na-ajụ, kedu ife gbasara onye ụka na alụsị? Kedu ife onye ụka ji alụsị eme? Ọ na-agwa ma ọgwụ ọ na-eke, ma nnukwute ọgwụ, mana efulezi ikuku. Ọ kakwa mma na mmadụ ekele eke agbara m mgba ka chi mgba m mgba, maka ịgbaghara m mgba, ị ga-enwe njuri, that's for sure. Ịgbaghara m mgba, ị ga-enwe showdown nke ka nke echi. Ọ naghị egbu oge chi m na-agba ọgụ. In one week, chimachugbo ga-anwụ die. Mana ma ọfọ nji were aga eziokwu na omume akara aka m. This girl a na-akpọ na aka dị awa awa, ndị Nnewi, ọ pụtara ụlọ ama ha na onye a bụ scammer na-alụ guy. O nwere ndị amị, nwee polisi, nwee ife igwe eji arụ ọrụ. Onye abụzi egwu ụnụ na ụnụ ga-abịa na Nnewi be anyị. Nnewi na-eleka onye Imo abịa. Okay, for example now, aka dị awa awa ikwuru here now na akwụsịrị ndị onye nata Holy Communion, which means ịbụ a devoted Christian. Why? E ife afọ ebe ị nọ, they saw fetish things n'ebe ị nọ, anapụzi ego olili ịbazere ibu eze nwaanyị na-eme ụka. See, yet people are coming there talking rubbish. Ebe a ka ya bi 11 good years na-ama na-eche onwe ya ebe ahụ. Ọkwa ụnụ sịrị anya mmụọ. Watch ya here now, ebe ọ na-asị mmadụ ya na South Africa na-akpa ya ya mbụ. Watch the video as Ebe well. nsị ụnụ, ebe m gwara onye onye nyere m picture ya na ndị ji ya ihe a bụ nnukwute agbara nwaanyị mmiri. Ọ ha kpọrọ ya gaa n'ime mmiri ahụ. Ihe a na-egosi bụ na ọ ga-asa abụrịrị, ma o kwere ma o kweghị. Ọ ya maka ajụkọ. Ịfụrụ ya, ife a bụ ife o ji eri unu. Onye ụkwụ adịghọ na-agwọ mmadụ ka ụkwụ dị onye anwa, ọ naghị agwọ onwe ka ụkwụ dị ya. Onye enweghị di, ya na di enwere nsogbu, ọ tụgide die nga, kpụgide na polisi, bụzie naazị na asịsị nkọwa naazị anyị ga ekpere ya ekpere ka chi nke mere gị ihe ọma, ka ị nwee peace in your family. You're a coward. Can someone give what he or she doesn't have? Nwaanyị ya nwere ife ọ na-enye unu. Somebody ịmara bụ scammer, somebody mara arụ guy, if you confirm is a guy, ị na-etinye isi iwe mbụ na ndị mmadụ ga-anọ fụcha nsị nsị a na-esi a na-ajụ kedu oge ekpodi ya aja, ka oge ekpodi ya aja. Oga, you can do it. Ndị Nnewi nọ, somebody si from town bịa ebe a bute mmụọ na alụsị si na omere ụlọ ụka ụlọ rapụ there. There's one thing I have to tell Nnewi people. Ndị Nnewi, ụnụ anaghị agba mbọ, ụnụ na-ahapụ evil ọ na-egu na be unu, ma na-emesialị onye bịa ka ọ chọọ zụọ afịa na be unu, ụnụ achụbụ ya ọsọ. Onye tinye ịzụ ana ka o biri among the people, ụnụ achụbụ ya ọsọ. Mana ụnụ hapụ ndị ụka arụmana and ndị dibịa arụmana ha biri na be unu. Na ọgba nje Nnewi, ọ bụ onye Nnewi ka ọ bụ? No, ọ bụ onye Ọka. Ọ bịa na be unu kwechiri na-akụ ome with mmiri. Ndị Nnewi arapụ ya di ya. The same thing with this girl now a na-akpọ aka anaghị awa awa. Ife aka nwa finish na ọwa mbụ dị aka a na-achọ mmadụ shim na-achọ mmadụ mfụ mmadụ na mmụọ mgbalụ ya afa afa ka m na-agba. The same this woman kwu na Ogechi Njaka bụ a chosen one, na Ogechi bụ nwaanyị bụ amụọ, na Ogechi nwere ikenga, na Ogechi must dominate, na Ogechi must possess, na Ogechi must pursue and recover. Last last, Ogechi ejego nga. Last last, this woman mere Ogechi, Ogechi jee nga, and now you are still following her with all these lies. You are still following her with all these fetish things wey na-emeghe up and down. Ị na-eche na mmadụ ama mfụrati ya, mmụọ mụ na-afụ ya. Ana Igbo ọjọọ njọ tata, ọ m ka ọ jọrọ njọ personal. Ma nwaanyị na m bịara ụwa ka mmezi ala Igbo ọma mma tata, ọ maara ngụnwa ọha mụnwa, because gịnị? Highest thing biko nwa 20 years n'ụwa, ọ 30 anwụọ m, mana ngụnwa will reap the benefits. So why can't you stood up and fight these people? Better your land, no occupy the land. Ọ ga n'Imo Steeti be nna ya, o nwere arụsị ọhịa mmụọ. Even igwe ndị Imo Steeti autonomous chiri ya echichi, because gịnị? Na fawa na-anata ya ego n'aka owuru bamsa na-aga na-ekpere ya ekpere. Onye ahụ ga-adọrọ ekpere gị ekpere, onye ifu na ụkwụ adịghị ya. Ndị be anyị need brain set. Mana gịnị? Anyị nwere brain damage. Ị na-ajụkwu ya ebe di ya nọ, ị na-ajụkwu ya ifesa ya na di ya, ị na-ajụkwu ya ka ndụ esi were aga, ka ọ bụ ịnụ ha gbere ịgbara jebe. This video, share to her. She knows me na mkpezi ikuku. Onye amaghị ezi ikuku na mmụọ bụ onye nwụrụ anwụ, maka na mmụọ mụ na-aba na mmụọ mmadụ dominate ya, mmadụ mmadụ anụ ife by force. Before I say a word, o nwere mmụọ na-asị nkwu enya ekwu ome, and the same mmụọ na back him up. Ịchọkwa ya try ya, iluzu ike nga gị. A na-atụ mmụọ egwu na ịfọzie mmadụ nke Chukwu kere eke. One thing I will not do in life, gịnị? To fight innocent person. Mgba gị mgba, ịma na aka gị dị ọcha, come and swear with my gods. Ana m afụ clear. Chima anaghị atọrọ m asị. Mgba na gị mgba, I see something in you differentish, and if anwa will still bring person down, and ọ bụrụ mgbalị mgba, ịma na ọ dị elu ena. Adị m ka agwọ. Agwọ ọbụla agwọ tụrụ ọnụ, ọ naghị survive ya. Go and shake all the people, ndị dibia, ndị ọbụla mgbalị mgba, they will start to have problems one after the other. And ndị ewutu na movement onye afọ ada, unless mgba gị okwu rapụ gị, ịma na mmụọ mụ agbara m ọzọ to counter you. This lady, ndị Nnewi, do something fast. Kedu ife ọnọbụ unu eme? Ndị Nnewi, kedu ife ọnọbụ unu eme? Ọ na-emere unu ekpere, ọ sị na ya bụ onye ụka, sị na ya bụ onye ọdịnala. Can you be hot and be cold at the same time? Answer is no. Can one serve two gods at the same time? Answer is no. Unu so olu sie ndị Nnewi esi imi hoo gono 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 gono. Ofe eme ụka, ife eme ụka bụrụ n'efu. Who is feeling who? Ọ na-agwara ụlọ ọgwụ, na-emere na ọrụ mmụọ, fake one. Ọ na-awọrọ ya aka. What the n'efu every day, people are dying, people are lamenting, people are lost their destiny every day. Ịma onye bụ ya aka n'isi every day, ọ sị gị ebe ya aka n'isi, bless onwe nke inwe na nweta na nke ya nwa ewe enwe.